Biko ndị a n'obodo oyibo ya gbakasịzị ụnụ ahụ ma anyị nọ na Naịjirịa si unu sendịala anyị ego. Biko ahụ ọgbakasịzị na unu chaa ka ihe ma iji gawa obodo oyibo. Ọ bụrụ ka ije nweta ego ka iwe na-esendịla anyị nọ na Naịjirịa ego. Ọ bụrụ ya biko ya gbakasịzị na ga ahụ ma isi gị sendị ego ka ike na-azụ onye nọ na Naịjirịa si onye nọ n'obodo oyibo ya sendịala ego ọ sị na ego adọrọ ma ọ bụ owebi iwe sị na ndị nọ na Naịjirịa na-ayọka ego ha na-ayọka ego ọ na ha amaghị oge ego ka ihe m iji wee jewebe obodo oyibo. Ọ bụrụ na o kwere gị omume ịbata ka onye ọzọ ji nwa ndị hụ na line chọọ ego obodo oyibo ka nkụ ha ka nkụ. Biko n'afọ ndị niile nọ na Naịjirịa na-ayọ ndị n'obodo oyibo ego ka m ji ayọ ga ayọ maka na iwe ọkụ dị n'ahụ. Why are you laughing? It's not a laughing matter. Hey! Why are you laughing? I don't know, man. Let me talk to these people in the language they will understand. Yes, very good. That is N'afọ ndị niile n'obodo oyibo anyị nwetara ozi unu ọmaka mana ka ngwa ụlọ ọkwa na afụrụ ebe ebidola aka ka eji wee bido n'ikpere. Unu na-asị na anyị ada esendị ego unu ya anyị ego ahụ a na-agbakasị anyị na-agbakasị ahụ. Nwanne ego adakwa n'ala n'obodo oyibo. Onwekwa ukwu osisi ebe ego kwụ ọ na-abịa iru na-akata ọ dịrọkwa etu ahụ. Nwanne ị ga-atakwa afụfụ wee nweta ego. Nwanne agwaghị ihe ụfọdụ n'ime anyị na-alụ ịma nkwetakwa ụfọdụ n'ime anyị nọkwa ebe a na-agwọcha nsị nwa onye ọcha o. Ụfọdụ n'ime anyị nọkwa ebe a na-asụ drọs madam onye ọcha o. Hey! Dada. Why? Business. Nwanne papa akụlo. I'm coming back from where? America. Is it? America. You know, we have America, we have Amalanqua, we have Amankwa. Is it Amankwa, America, or America's in USA? America. As in United USA. United States of America. Unu amakwa ife unu nwere o. Maka na etu unu nọ unu na-alarụla ịchọ ịlarụla ife ịchọ ịlarụ nke ụtụtụ ịchọ ịlarụgide ụla chi efo. Ị nọ na social media ọ gafee ide na kọmentị rubbish na-epost ya le rubbish. Anyị enwekwa ụdị efe a onye mere ide afọ ka anyị nwa n'obodo oyibo na-akọmentị kalị na Facebook ma ọ na-awọchị kalị Facebook ma ọ social media maka gịnị anyị nwere efe anyị na-arụ ọrụ mgbe ọbụla onye n'obodo oyibo na-arụ ọrụ maka na ụgwọ a na-akwụ ka nkụ ị ga-akwụ ụgwọ a na-akwụ ka nkụ. Nwanne even sef anyị nọ na plan bụ max exodus ka onye ọbụla na Naịjirịa gbagotebe obodo oyibo. Ọ ihe anyị nọ na plan before Peter Obi asịzịa na ọchịchị obodo na ọchịchị Naịjirịa. Anyị wee si oke ọ bụrụ na Peter Obi chọrọ ịchị Naịjirịa ka anyị nwezie ndidi ka ọ chịa. Ọ bụrụ na ọ chịzie dezie obodo anyị nwa abataba maka na nwere ife anyị na ebe eme o. Anyị nwa ga-abataba ma ọ chịa ọ dezie obodo nya paanya yakuu ka Peter Obi gbagotegodi ọ gbagotezie anyị nwa batazie anyị akọwalụ na etu ife si dị. Ịghọtago ọgbakwa ka akụ inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Nwanne pakwa akụlo nwanne. Why are you laughing? It's not a laughing matter. Hey! Why are you laughing? I